Daalụnụ ndị ọma na-ege ntị. Ekene m Chukwu Okike onye nke nyere anyị ndụ nye anyị arụ isi ike n'ụbọchị taa. Asịkwa m nke onye chiri na zere. Achọrọ m ka m kọwara unu na ka unu mata na n'okuke ekesigo ihe niile nke anyị ga-eji wee nyere onwe anyị aka, mana anyị amalọ. Achọrọ m ka ị mata taa na ihe ahụ ị na-achọ n'uke enu na ọ dịkwa n'oke ala. Ka anyị kwụsịnata oke mgbagharị, ka anyị jiri aka anyị nyere onwe anyị aka. Achọrọ m ịkụziri unu ka unu mara na unu ga-eji nwa aka unu mee ife ọma na-emerụ unu. Unu ga-eji nwa aka unu nyere onwe unu aka. Dama ị na-eje na-achọ ihe ebe ihe adụrọ, na-achọchi ebe chi adụrọ. Unu ama ihe ebe ihe a na-akpọ ya ose ọjị. Achọrọ m taa ihe m ji buru ụzọ sị ka m kụzie onwe ihe ọ na-arụ buru ibu, mana ihe m chọrọ ka m wee kụzie ya wee kwuo maka ya, maka na o nwere ndị amarọ ka esi eyuzu ya. And achọrọ m ikwu maka na o nwere ihe m chọrọ iji wee kụzie unu, mana ihe ọ na-arụ buru ibu nke m ga-akụzi mgbe ọzọ. Mana achọrọ m ka m rụtụsịa aka ka ị marụ na ihe ị na-afụ n'ezinụlọ niile, ma ị na-eje ụka ma ị na-agụ mmụọ, ihe sụwa gị na-eme. Achọrọ m ka ị mara na ezinụlọ niile kwesịrị inwe ihe a na-akpọ ose ọjị. Achọrọ m ka ị mara na ose ọjị a na enwere ike iji ose ọjị a wee dobe onye na-achọ ịnwụ anwụ ndụ, onye ebe anyị eje wee ite katere aka mana ọ na-achọ ọnwụnwụ. Achọrọ m ka ị mara na ose ọjị a eji nwe wee dobe ya ndụ wee ruo oge a ga-eji wee triti nwe ya, onye ya etriti ya wee bịa nwụọ. And achọrọ m ka ị mara na ose ọjị ịfụ eji ewepụ ife ọjọọ, eji emebi ajọ nrọ wit mamịrị ụtụtụ ịnyụrụ, eji emebisi dibịa ọbụla mmadụ ije ka ọ gwọ ọrụ gị ọgwụ na ya nụ. Ọ bụ na o nwere m ga-agwa gị ga-ewe ijiri ose ojii a mee, dibịa ahụ mmadụ ije na ya nụ ọgwụ ọrụ gị agwọ ọgwụ ka e wee megide gị. Achọrọ m ka ị mara na ose ọjị o nwere ihe ị ga-eji eme, dibịa ahụ anọ n'afọ ọgba aghara eju dibịa ahụ n'isi. Mgbe ọbụla o nwezi onye ji afa gị wee jee ebe ahụ ọzọ, ọ ihe ekwu ọ na-agbasa ọsọ, ọ ihe ekwelụla onye ahụ ọrụ. Ihe ose ọjị a na-arụ buru ibu. And ụfọdụ na-eme na ha maka ose ọjị a, mana ha mara otu esi eyuzu ya. Ebe ị na-eme ka ị were ya wee rụọ ọrụ wee mee ife ka ọ dịrị gị na mma, ije na-ekechi onwe gị ekechi, wee nyere ndị na-arụ ọrụ n'isi gị, nyere ha aka wee na-ekechi onwe gị. Achọrọ m ka ị bịa nso ka ị gee ntị ihe a na-achọ ịkụziri gị, ka ị mụta ka esi eyuzu ose ọjị, ka ị mara otu o si eyuzu ya were eme ihe ọbụla. Mana ihe mma ekwu maka ya taa bụ ka esi eyuzu ya. Mma ekwu maka ihe eji gasị ya eme, ka esi eme ya, mana ị chọrọ ịgwa ka esi eyuzu ya maka na o nwere m chọrọ iji wee kụziri unu n'oge na-adịghị anya. Mana nke a bụrụ achọrọ m ihe a mma akụzi unu, ị ga na-eyuzu ewutu ose ọjị. Ọ ya ka m ji wesị ka m buru ụzọ kọwara gị maka ose ọjị, ka ị mara na ose ọjị a nwere ike ime gị ihe nwe accident n'ụzọ. Ogbe ọkụ na-abụ nwa ebe ihe na-eme, ose ọjị a ga-eme ihe ahụ ama mmetụta gị. Ọ bụrụ na o nwere onye bịara igbu gị, ose ọjị a ga-eme ịma nnọọ ebe ahụ ihe a ga-eme. Ihe ose ọjị a na-arụ ka nkụ, mana ihe m ga-akọwa mgbe oge ruru. Mana achọrọ ka m kọwara gị ka ị mata otu ose ọjị a si were arụ ọrụ na ndụ mmadụ, ka ị ghọtakwa otu ose ọjị a si wee dị nnukwu mkpa na ndụ mmadụ, ka ị kpọọ ya ife. Achọrọ m ka ị wetara m ose ọjị a, maka na ụfọdụ amụrụ otu esi eyuzu ya. Ị na-anụ ose ọjị mana ị mara ka esi eyuzu ya. Achọrọ m iweta ose ọjị a. Ị chọrọ iyuzu ya, nke mbụ ị ga-eweta ya, gwa ya okwu ihe ị chọrọ iji wee mee. Ịsa na ose ọjị na ịdị eji iji ifere ose ọjị, ana m ewepụta gị ife ka ị rụọ ọrụ m ọrụ, ka ị wetara m ife ọma, wepụrụ m ife ọjọọ. Ife ọbụla m ji gị wee kwu na ọ ga-abịa na mmezu. Ose ọjị dị eji iji ifere ikwusie ịma ihe ndị ọzọ ị chọrọ, ikwuo ya
ịsara ị na-ewepụta ya ife ka ọ rụọ ọrụ gị ọrụ. Iwepee ya azụ gị, iwepee ya azụ wee mepee ya, ada emepe ya n'iru. Ọ bụ na ị chọọ ka ọ rụọ ọrụ, ka ọ dị ike, ka ọ dị magical, ada emepe ya n'iru na ọ na-azụ ka ihe oji ya mepee ya. Imepesia ya n'azụ, then iwepụta ya n'iru. Iwepụta ya n'iru, otu a ka ọ ga-adị. Ịghọtago? Then weta ofu n'ime ya. Iweta ofu n'ime ya, ihe ndị agwa gị ya, ọ nwere nke ọ ga-abịa ịchọrọ ime. Ọ bụrụ na nwoke, iweta 9. Ọ bụrụ na nwaanyị, iweta 7. Mana nke a achọrọ m ịkọzigoro gị like ụtọ. Ọ bụrụ na ị chọrọ iji wee fisi arụ, ebe iweta ọ bụrụ na 7, iweta 16 n'ọnụ gị, iwere ofuke niile, ịkpọkuo mmụọ gị, kpọkuo ndị mbụ na ndị egede, kpọkuo mmụọ niile ịma. Ihe ebu ụzọ kpọọ nne na nna gị, kpaa afa nne na nna gị, kpaa ezinụlọ gị, kpaa afa ha, kpaa aja na be nne gị, aja na be nna gị. Ị ga na-akpọkwa afa ha ahụ. Ịkpọsịa ha, esighị na-ekwu okwu na ọkwa na ọfụ na ogu ka ide ji ahụ anyị, na ị na-efichasị ihe ọjọọ nke nwoke na-eme, nke nwaanyị na-eme, nke na-ebutere gị ụbọchị ụzọ agaghị n'iru ịmachi ife na-eme na ndụ gị. Adịm agwa gị ihe na-akụzi gị ga-eji aka gị wee mee. Then ọ bụrụ na ịkwugide kwụsie, ibido n'ụkwụ gị wee korie, isi niile ekochasị ihe ịzọta ọnụ. Maka ụfọdụ na-ahụ ịpụọ ihe ama na ndị gị na amiti n'ụchụ so ha ibi korie natabego, ọ na-enye gị nsogbu na ndụ gị, ọ na-emechiziri gị ụzọ. Ma ndị ga-abịa ịlọ ọrụ ị kwesịrị iji ihe a kwuo ya pụta, esi n'ikpe na Jizọs, na Jizọs ya eme ife a, ya aza gị. Ọ bụ na Jizọs ya aza gị, mgbe ahụ a sị na-abịara ibu ya. Ọ bụ na ọ bụla mmadụ nkịtị m na gị na-abụ otu o si wee bịa ụwa ka esi wee bịa. Ọ bụ na ọ bụla otu ọ kara ịgbanarị ihe a, agaghị egbu ya. Achọrọ m ka unu na-eyi ụzọ uche unu, ka ụmụ mmadụ otu a Jizọs si wee bịa ụwa ka mgbe onwe gị si wee bịa ụwa. Iwere ose ọjị ahụ, esichi gị na ị na-ekochasị ife ọjọọ, ebido n'ụkwụ gị na-abụ korie. Ị na-ekocha ọnwụ nke ịlata na di, ịlata na nwaanyị, ikopia. Maka ndị mmadụ na-arata ọya. O nwere ọya mmụọ, ụmụ STD a na-arata ya na nwaanyị, anaghị agwụ ya agwọ. Ọya ị ga-awụpụrụ onwe gị. Eji emebisi akara aka mmadụ, eji emebisi ife ọma na-abịara mmadụ. Ibu ikorie, ikocha isi niile, ekochasị ma nke ịlata na di, ikochasị afa ncha niile. Then ịgbagoteruo n'ọnụ gị, sọbụ nke iritere n'ọnụ, nke iritere n'akpa, ịsata n'ụsa, ikochaa ya, ikoo ya 4 times, ikoo ebe a 4 times, ikoo ebe a 4 times. Ịsọbụ na nke kpọrọ ihu ma nke kpọrọ iru, ikochapụ ya. Ọ bụrụ nke ị na-etere n'anya, ọ bụ nke ji anya wee fụ gị, ikochasịa ya. Ọ bụrụ nke ikutere n'ume, ikochasịa ya. Ọ bụrụ ajọ ife nwoke kwutere, ajọ ife nwaanyị kwutere n'ọnụ ka ha wee megide gị, ikopụsịa ya. Ọ bụrụ nke ịnụta na ntị, ikochasịa ya. Na nke a mma agwa gị na-adị oke mkpa. Achọrọ nke ịmarụ na aka ekpe gị a bụ nkopụ, na ị na-ekopụ ife ọjọọ. Ka ịgbata ma na aka ekpe gị a bụ ikopụ ihe ọjọọ, ma na nke a bụ ikobata isi ebe a mee ya. Mana ị na-amachi onwe gị amachi na ọhịa ahụ ị na-ekwu ka ị na-ekedo onwe gị. Ọ ife ụfọdụ amara n'ụbọchị nke taa. Isi ebe a nọ na nke ahụ aka ekpe ihe eji wee kopụ eko, ikopụ ya 4 times, eke, oye, afọ, nkwọ. Ikopụ ya, si na ikopụ ife ọjọọ ahụ na nachigharị nwoke, nachigharị nwaanyị, onye nke mere ma onye ma onye malọ. Iwe were ya tinye n'aka ekpe gị. Mgbe ikopụsịrị ya, iwere tinye n'aka ekpe gị, jee n'ebe mmadụ amazụ ya ụkwụ. Ọ bụrụ na ị nọ ebe ọfịa dị gị n'azụ, itufee ya azụ. Mana ọ bụrụ na ị nọ ebe ọfịa dị n'azụ, ije ebe mmadụ amazụ nye ya ụkwụ, ije ebe ahụ tụsị ya. Nke mmadụ amazụ ya ụkwụ, ije ebe ahụ tụsị ya. Ọ bụrụ na ị na-eme nke a, ihe njiwesị ka m kụziere unu nke a, ka ịmata, ka ị mara na onwe ndị si na ha maka ose ọjị, mana ichere ime, iche na-ekochi onwe gị ekochi. Inyere onye na-emejọ gị, onye na-agwọ ọgwụ n'isi gị, nyere ya aka wee gbuo onwe gị. Ụfọdụ wee ebe ha jere iji ose ọjị wee kwuo okwu, wee kechie onwe ha ekechie.
ihe ọjọọ ikwesịrị ikopụ n'otu a na si n'aka ekpe gị isi n'aka nne ekochie ya ekochie. Ọ ịchọrọ iweta ife ọma ka ị ga-esi n'aka nne si na ị na-ewepụta ife ọma isi n'aka nne wee ṅaa ya n'isi gị, ṅabee ya 4 times ụzọ ịnọ, eke, oye, afọ, nkwọ. Mana ọ bụrụ na ị chọrọ ikopụ iwepụ ihe ọjọọ na ndụ gị isi otu a, ma ndị na-ala ajọ nlọ ma ndị a na-ese ndụ ihe ọjọọ, oge ga-abịa mgbe m ma akụziri unu amata otu eji wee na-ewepụ ihe mberede n'okporo ụzọ ebe ọbụla ị na-eje. Mma akụzikwara gị otu esi wee were ya onye kwuo okwu ọjọọ n'isi gị. Ihe m na-akụziri bụ ihe ọ ga-agba ọkwa na ị na-akwụ aka ghọta. Ọ bụ ije na-agwụrụ mmadụ ọgwụ, ije ịgwọ mmadụ ọgwụ iwere ya ka i wee ma ya arụkwa ọrụ. Mana ọ bụrụ na aka gị dị ọcha na mmadụ mejọọ gị, maka otu a na mmadụ mejọọ m, ọ ihe onye a mejọọ ka m megide gị ihe na ndụ gị, mmemegide gị ihe na ndụ gị. So mana mmadụ onwe ndị nwere onyinye okwu ọnụ, otu a nọ na adị m agwa mmadụ okwu. Onye mere m anaghị ekpenwe ikpe, maka enwere m ike ịbịa ka m na-ekpe ikpe, ịbịa ka ịchakepụta m anya, enwere m ike ikwu okwu ya nkwu ga-emegide na ndụ gị. Onye mere ọ na-afịa m arụ mụ na mmadụ ịbịa gbawa, ana m agbara ọsọ ebe ọbụla a na-eme okwu echenji maka na achọrọ m ime onye ahụ ihe. Abụ m onye na-ewe iwe ọkụ, enwere m ike iwe iwe na 5 minutes, the next minute mụọ forget ihe niile. Mana okwu ahụ mgbe ahụ m nwere iwe ga-emezu. Ọ bụrụ na o mere ọ n'izu mee n'ọnwa, n'ọnya mere mụ na mmadụ na-emekọ ihe, a na-emezoro onwe m wee ọ bụrụ na m na-ezoro onwe na o nwere ihe onye ahụ ga-emenwu m, mana ihe m ga-eme onye ahụ. Maka na mgbe ụfọdụ o nwere ife ọ ga-abụ ndị ahụ e nyere onyinye ikwu okwu ọbịa na mmezu. O nwere ife ọ ga-abụ mgbe ụfọdụ ikwuo, ọ bụ na chi gị achọrọ akwadoro ya, ife ọ ga-eme bụ chi gị ata ya afụ na ya. Na ya mere mgbe ụfọdụ ana m agbara onye ọbụla ọsọ, mụ na gị ị na-achọ m na-achọ ka mụ na gị mee gbaa nsọ ọnụ, ana m agbasa ọsọ maka na enwere m ike iji iwe, maka na m ewe iwe ọkụ, enwere m ike iji gwa gị okwu ga-abịa tata afọ na ndụ gị. O nwere ike ọ bụrụ na chi m akwadoro ya. Onye mere mgbe ụfọdụ ana m agba ọsọ mụ na mmadụ, onye mere adị m ekpenwe ikpe, ya ka m ji na-agba mbọ na-akwụ aka m ọtọ. Ọ bụrụ na m gwa gị ihe si gị n'otu a ka ihe ha dị, esi m mba, na ọ bụrụ na o nwere ike ọ bụrụ na maka asịrị ị nụrụ anụ, mgba gị nkịtị, maka na ama na-emesịa ụmụ ọnụ ụzọ ome n'ọnwa, ọsọ m ama ihe m ga-eme. So ọ bụrụ na ị were ose ọjị ahụ, mgbe ahụ ịpụsịrị wee were aka ekpe ahụ wee tụfuo ose ọjị ebe mmadụ ama nzụ ya ụkwụ, ịfụrụ nke ahụ ikpụ n'ọnụ, 6 ahụ ikpụ n'ọnụ, maka na ihe eji ewepụ ihe ọjọọ bụ 7. 6 ahụ ikpụ n'ọnụ, okwu niile ahụ i kwuru abago na 6 ahụ ikpụ n'ọnụ, nke ahụ ikpụ n'ọnụ. Ife ị ga-emezi bụ ịpụtazi ikwuzie sị na onye ọbụla mere gị ihe ọjọọ na o nwere onye imejọrọ, na ijiri nwoke ọfọ n'oge jiri nwaanyị ọfọ n'oge, na ị na-agbụpụ ya n'ikuku, na ọ bụrụ na onye ahụ zọrọ ụkwụ na ya zọrọ ihe o metere, ihe o mere gị, ọfụ ife naba ya n'arụ, ọ ṅụọ mmiri, ihe ahụ o mere, mmiri ahụ amanye ya ndụ, o kuru ume ka o kuru ọya, ka ihe niile o mere o chere gị, ma o kwuru n'okwu ma ọ kpaa na nkata, atụmatụ ọjọọ ha niile ka ọ nachighara ha mmaji kwuru mmaji. Ọ bụrụ na ịkwụsịa ya, ịbụọ ya n'ikuku 4 times, ọ nachiri. Ọ bụrụ na ị na-eme ihe otu a na-agwa gị na ihe ndị ọzọ m ga-akụzikwara gị, ewuo ị na-afụ ụzọ ife ọma na-adị na ndụ gị. Mana ọ bụrụ ọkwa ị na-emejọ mmadụ, ije na-agwọrọ mmadụ ọgwụ, ije na-emejọ iche ka ọrụ ya arụkwa ọrụ, ị na-emejọ mmadụ ọma rụkwa ọrụ. Achọrọ m ka unu mata na okuku ekesa n'ihe niile anyị ga-eji wee nyere onwe anyị aka, anyị ga-eji wee mezi ụzọ anyị ife ọma na-eme na ndụ anyị, na ọdụ anyị nso, mara ya mụrụ ife ndị ahụ niile. Oge m ga-akụzikwara unu maka ụmụ akwụkwọ gasị
na-enye ndụ, ọ ga-abịa iwere ya mee ife onyere gị aka mgbe oge ahụ ruru. Mana m chọrọ ịkụzi ka esi eyi ụzọ ose ọjị, maka na ụfọdụ amụrụ ka esi eyi ụzọ, ụfọdụ na-eje na-ekechi onwe ha ekechi instead of ị na-atọghepụ onwe ha atọghepụ. Ụfọdụ na-eme na ha mụ omenala ma ha mụrụ omenala, mgbe ụfọdụ ndị dibịa anyị ekwekụziri gị ya, maka ọ chọrọ ka ikechie onwe gị ka ị bịakwa ọ ghara anaghị ego, maka na eburugwo kọstọma ya. Mgbe gboo, n'oge mbụ, ndị e nyere onyinye inyere mmadụ aka fanara a na ego adịghachị oke ọchịchọ na ihe a ga-eme bụ imerụ gị ihe. Ọ bụrụ na o mesịara gị, ọ bụrụ na ife o merụ gị rụọ ọrụ, owozi ife ị nwere si gị n'obi ịbịa kene ya, adịa na ego. Mana nkịta eji wuo oke ọchịchọ, ma ndị nke chi ha hapụrụ ha je mee nsata wee na-edupụ ndị mmadụ ụzọ. Ijezi ebe onye mere na eji enwezi ndị fake divias, fake pastors, maka ego, ebe ha na-achọ ego. Bịa sonyebe m na-ezute ozi m na-ezite, ị ga-afụ ị na-emere ihe ndị a nna wee na-akụzi ihe ike eji aka mere onwe gị. O nwere ihe m ga-emere gị, mana n'oge anụnwa na ife na-akụzi ife ike eji aka gị mee, o buru ibu ọka nkụ. Onye ka ndị we na-aya unu na-akwụwa na aka unu ọtọ, so that ọ bụrụ na ihe nwere na-akụzi gị na-eme ka ọ na-aga arụ gị, oge na-adị n'anya bido pụwa na ife nwere na-akụzi gị na-eme nwee ndidi na-adịnaghị ọsọ na Chukwu chi anyị na-ekperu anaghị adụ anyị ọsọ. Mgbe ụfọdụ ị nwere ike ịyọ ihe chi ọgba gị nkịtị, and mma akụzi gị mmadụ na ị na-ayọ ihe na ọ bụrụ ịyọ nke ịchọọ ịyọ ihe nwere ihe ofu ihe ị chọrọ ịyọ ọ ihe na-abụ, ọ bụrụ ịyọ nke and mmadụ na ịyọkwuchi ihe na ndị ụka meziri ebe a na-akụzi. Ndị ụka meziri anyị asị na ị chọrọ ikpe ekpere ịyọchikwu ihe, ị na-eti ụwa niile mmadụ na ị na-ayọchi ihe. Ị nwere ike ịyọchi ihe n'obi gị, ị na-ekpe ekpe, ị nwere ike iji nwayọ kpere ekpere, mmụọ na-anụ ya. Na ọ bụrụ onye chiri ntị ka ị na-agwa, ọ mmụọ Chukwu donyere gị, chi gị, enwere chi gị nwee chi ụwa gị. Iwe ji wee na-akpọkụ ndị mbụ na ndị egere ịsọpụrụ ha enyere aka ife niile a na-aga ọfụma, maka na a na-asị na ayiri na iwu adị ike, anyị kọ mamịrị ọnụ ọgba ụfụ. Daalụnụ na-esonyekwara m na-ezisa na ozi a, na ọ ga-adịrị onye ọbụla na-akwụwa aka ọtọ na-eme ihe m na-akụzi na na-enwere mmadụ anya ụfụ. Achọrọ m ka ịmata taa na o nwere onyinye iji wee bịa ụwa, and ihe m na-akụziri gị ga enyere gị aka. Ọ bụ na chi gị rapụgo gị, chi gị fụ na ime ugwu ezigbo ihe ọ nachi ya takwa, maka chi gị rapụ jee na akwụkwọ na-ekiri gị, ọ fụ na ime ugwu ezigbo ihe ọ nachi ya takwa. Mgbe ahụ ọ mataza na ya chiata, o nwee ike gbaziweru gị ụzọ, ị nwee ike mata ihe bịara ụwa ịbịa mee.